Jpac, you also told me that a bullion had thought that time not fake. Na Akwa Okuko just did that thing made to promote himself. Na yeni na he merimba ho na wa manse. Na papa these things are in a line. Na Akwa Okuko amahu how to even minus and plus. No people na run ya the honor. He na as a billionaire. Na egwu ya wa all the time. No ma ho do no ogun. No ma ho do no ogun. No just ichori chance ya, that chance ya. Na he Igbo le. When that's now even bank manager Akwa Okuko no na-egwu ya wayo often because Akwa Okuko Tiwaraki ya shege gone and no man left and right. And when big I'm like that. And when big I'm like that, that's okita ana agwa now mukeza he infant na toddlers ka eji agwa okite. And when me pro no gba me na ebe a na-aga ejido ụmụaji eji agwa ọgwụ a no we had dika inside Anambra State inside ihe dịka ebe ime a ebe remote villages na ụmụaji a na-efuchichana na ọwa Akwa Okuko ha na-achị ga-jitere ha these children ka eji gwọ okite. Enwere mgbe ị gwara m na Akwa Okuko enwere mgbe ọkụkọ chọrọ ịgwara gị okite ya achị gị na ị ga-eweta something dị more special na ị kara inwe ego for a long time na gị elecha na ihe dị special na ahụ gị n'ọkwa na onye na ọwụnụ mpa gị na gị lakịrị mpa gị lot ya achị gị na gị na gị weta mpa gị ka ejiri gba ọgwụ na ya achị gị tụfịa akwa na ya ga-eme ya na ga eme ya. Enwere mgbe ị gwara m data Akwa Okuko na-eji ụmụ nwaanyị erini onwe ya na ọ na-achọ virgin achọ na ọ na-achọ virgin achọ. Enwere mgbe ị gwara m like that whenever you see Akwa Okuko travel no virgin ka na-ewetara ya. Enwere mgbe ị gwara m na mgbe ahụ unu gara Dubai. Enwere mgbe ị gwara m that na ọwụ ụmụ nwaanyị ka ejiri welcome Akwa Okuko na Dubai na ihe akwa na-akpọ na nwa na-amanye aka. Enwere mgbe ị gwara m na this lady a na-akpọ boss lady. Enwere mgbe ị gwara m na gị na-ara the lady na even serve na ya dry channel tisha akọ your ex. Enwere mgbe ipe mpere ọnụ gba m na nọ na the lady na force ka ọ lụọ gị. Sorry, the lady na force ka ị lụọ ya na gị jụ na the lady a na-achụgharị gị ka iji na no game mepe me delay da joma game ni ego na Dubai na ira gara delay de rap ya shege na hapụ ihe a na-ebu propaganda that time national na always okwu na delay de na ekpegizu ike na gị na-achọzi ka ishe di charge but no na ekpegizu ike eme every time ya na promise na gị ga-agbara ticket na gị ga-agbara ya nka. Enwere mgbe ị kọrọ more distance na the lady as it is na ọ chọgo onye ga-alụ ya and that you're not ready to marry somebody more. Jpac, enwere dide ikpọrọ mụ gwa m na Akwa Okuko na-ejiwu mbụ ụmụ nwaanyị enwere isi that na Akwa Okuko nwere different type of girls na ihe o je agbakọ ọgwụ ya na ọgwụ mgbe o dinara with ụmụ nwaanyị ya dinara with ụmụ nwaanyị ihe ehiri the things she from their private parts na ịmacha secret ya niile na ihe mere ni mgbe ahụ eji pụta bịa maja ya na ụjọ abịa ya na ịma ka o shi bido. Enwere didi gwara m na Akwa Okuko nọ na-eme ihe amanshi dibịa a na-agbanye this mkpọ ala a na-agbanye dị mkpọ ala gba ọkụ abara ya na akwa ya ya eti ọbara Jizọs unu niile achịwara ya ọchị na ashilenu somebody na ya na-eme ụka. Enwere didi gwara m na Akwa Okuko hotel ya ahụ na enwere some particular rooms ihe o ji ebe ahụ eme sacrifice na onye ọla batara na that hotel na Akwa Okuko must use tissue onye ahụ release na the hotel to collect destiny ha and renew ọgwụ ya na ihe mere Akwa Okuko mgbe ọla dịka ihe ọ ga-ada ya dịkwa ka renew. Enwere mgbe ị gwara m all these things that na the reason why Akwa Okuko ji eze ga-eze because ịma almost all his secrets. Enwere mgbe ị gwara m that Akwa Okuko ya dị mma ka ọgwụ ya ọrụwala ya shi ga-ajitere ya ụmụ mmadụ life ji mee sacrifice na those boys ị hụrụ juru na nke Akwa Okuko na ọwụ ụmụaji a na-ejite to renew na ọwụ ụmụaji ahụ na-agaraga jite to renew vows in ọ na-eme.
And when mbe gwara mo that ihe a ha shi no kidnapper Akwa Okuko that time no fake, that everything we are arranging, that even Ezobi they aware, that JCN not they aware, that all those things na arranging, that ihe we have Akwa Okuko ji set it up because na ohuna no ne here nizi ya bia me ya set it up with all of them. Ya she had na ha made the kidnapper ya. And when me gwara me ihe do ta na ni na ahu no wa arrange ka arrange dia. Na the day na plan ya mgba he putara na eti na okwa ka hash because oru na ekwu hu ya de ka odi hu real. Na mgba he putara na social media na eti hey Akwa Okuko no wu gi na akwa kucha akwa agwa gi what to do ka puta bia me ya na social media. And when me gwara these things like this, and when me gwara mo that Akwa Okuko chọrọ ịchụ one of his wife achụ, but abekpe ekudo apatakwa ya. Oh my goodness. Well, ọ ka mma ka ife mere ka onye ọbụla mara ebe o belong. Yes, because now for years, for decades, I have defended you. I defend the Gogi to the extent that now people make the not same Jpac. Why are you defending this guy? Akwa Okuko, let me ask you. All the years you never gonna have my dates. My birthday. Akwa Okuko supposed to go my birthday before. The answer is no. But I'm not married as a friend. What even the return? You are not paying me. I keep on saying it. Akwa Okuko na akumo but on a public quarter na akumo monthly. You are not paying me. We are friends and best of friends. When they go na inyem ni ijide kwa ni ijide gogi. We are friends. Even so, we na defend the age. Mgbe emere January this year. Edibekwa ebini, na-etibekwa ebini. Atọkwa ebini na atọ ebini. Ụwa niile gbara gburugburu. Ma ndị native doctor, my friends, everybody, they were all against you about that ebini. So some more Jpac because asịrị ịchọrọ get am the table friend, bro friend n'isi. So more Jpac. Pụtara guzoro na defend dig na ebini. Ịmakwara nwatakịrị tọrọ dị ebini. Mụ na defend why that because n'ihe a bụ a friend. You will not come out in public and betray your friend. But Akwa, you betrayed me. You betrayed me. You feel that maybe na iji ego, more na ego mo na gana abroad the same level. Na iji ego, this and that. Emahana ebe ogo onye kwụsịrị ka nke onye ọzọ bidoro. Ebe contact ke kwụsịrị ka nke onye ọzọ bidoro. Everything is not all about money. Onwe best of friends. Onye nwere ike omejide ego mana ife ọ na-emere gị na onye bụ millionaire ama emewuru that thing. If you make Akwa na risk intake goro gi onye bụ billionaire ama apụtawu publicly with irue na page ye pụta openly na defend gi something makwa na nwere ike enyochachakwa na ife an na defend gi nwere ike ọma the right or the wrong. Akwa ihe ji na-eme video agata abụ ana m eme ka m pour out etu o sitere m n'obi. Video ahụ mere adị highly disappointed. I nwere nsogbu with ndị ebe eburu gị. Mwa guzoro ndị man na atari ka ji na egori ko na atari ko mwa guzoro na defend gi. Akwa post no go picture before no, he post no go my page before no, o be here about me. He post go before when the man say follow this guy he may no get. The answer is no. Mana mu na emerege I build your page mepere gi page kuziere gi na Facebook mere everything tig na limelight mere oburo ihe ya abịakọwa ba mana ihe njide ekwu ihe na ball as no obi m na agbawa bụ na video ahụ mere gbawara m obi. Ị mana ka mma na ihe a mere na Akwa e dey silent ikwu okwu onwere ihe ọbụrụ no post nothing na-emere onwe gị your business. Ọ kara m mma mpụta nsi yes na onwere ike ihe iji na-achọghị ikwu okwu bụ na ka ihe hapụ imejọ Mr. A ọ ka ihe hapụ imejọ Mr. B. Ama na video imere bụ ka i wee gọrọ isi onwe gị that na ede akwụ m ụgwọ ọ ka i wee gọrọ isi onwe gị na ede against me ọ ka i wee gọrọ isi onwe gị maybe na ị gwara m ị na-adụ m ọdụ na m ekwero ọ ka i wee gọrọ isi onwe gị maybe na unu nọ na group ọnụnụ na klọb ka ọ ghara ịbụ na gị nwa akpasị ya nkata ọ bụrụ na gị na-emebiri ha nkata akpara because na mgbe m bịara na police headquarter afụrụ m ndị klọb unu niile mana afụrọ gị maybe na ị gburu onwe gị na aka gị adịkwa ha na this and that adịrọkwa mana ọ ka mma na ị mechiri ọnụ karịa na ị pụtara bịa na-ekwue. Well, asịkwa aka dị mma adebe n'isi etu nzikwukwu ekuta does not mean na ịkpọ m na phone na mama azaka ọlụ gị.
etu nzukwupe kịta does not mean na mkpọ na ife kọlụ na ịmazi kọlụ, mana ọ ka mma na atụpụ nkịta akọrọ egosi ya akọrọ ahụ, because ịtụpụ nkịta akọrọ na-egosiri ya akọrọ ahụ, nkịta ha ga na-eche na ịtụrụ ya mbọ. That is why nji atụghị mmehie gị n'ihu na public, and ejigo mee ka m ejie ntụọ gị na public. Orukwu echi ịkpọ na phone si Jpac na ede sorry na amarakwa na ọ bụrụ ihe ibu n'obi, I will pick your call. Ịgbakwa m we will sit down and drink. Adị m eburu gị iwe n'obi, mana etu nzukwupe kịta ka the word mara na ede akwụ m ụgwọ. Etu nzukwupe n'obi ka the word mara that na defend gị gị ihe gosi na mmadụ nwere ike ihe ebe nọ na the process of that na-edefend gị na-enwe ike ịtụ ikwu ndụ m ebe na-edefend gị, ka people mara the range ihe m megoro gị. Mana akwa onweghị 3/4 1/3 iyi agụta ọrụ si na ị mere Jpac. Emepere ngụ ụlọ rọrọ gị MC, kwụrụ m ụgwọ ego nyere mbụ ego ọrụ MC 3 days nrụrụ gị. Mmepere gị ụlọ na Easter, ego nyere mbụ ego ọrụ MC ịrụrụ gị. Etiri gị kpọrọ gị jee Dubai, ọmụnwa correct contact people na-ewu na ịkpọ nje Dubai, but ịma na ime ala obi gị na ọ bụghị gị kpọ nje Dubai, na ọmụnwa wetere connection na-enye gị visa, nye gị tiketi, kpọrọ gị ruo Dubai, kwụọ ụgwọ bụ ihe na anya nọrọ ọkọ mmụnwa tụrụ me ka iji makwa most of the most club member niile ndị nọkwa na club go today register kwa na club go through my own contact, ka ha si bịakwa nwekwa mkparịkọta ụka bịakwa na ya club bakwa na club gị. So ma gosibara gị ihe mere m or ma gosibara gị ihe m mere gị, we are best of friends, but akwa in issue like this dapụta ọ bụ na ịma ihe iyi ekwu mechie ọnụ emechaa ya kpaa na phone. Ịchọ nzukwupe kịta adị m ewere gị iwe, ọ pụgo n'obi. God bless you.